Ndị be anyị abịakwana m ọzọ tata ka mụ na unu nọrọ ya. Ana m asị na ọ ya dụla onye ezi mma, dụla onye ụlọ mma, dụla onye enu, dụla onye ana, dụlụ nwoke, dụlụ nwaanyị. Ana m asị na udo ga-achị na ndụ anyị. Abịakwana m ọzọ, ibe nji maka ya wee bịa bụ ka anyị kpakọrịta, ka anyị tinye ọnụ n'ibe gbasara ije aṅasị. Ije aṅasị n'ala Igbo, otu be anyị si wee dị kịta, ibe a na-akọ otu ụbọchị esiri edu mma, otu abalị ji wee duzie egwu, ịma mgbe izizi eji eti egwu were ya na-akọ akụkọ. Kịta ọ na-emezi eme na abalị dị egwu. Ọnya ka m ji wee sị ka m bịa ka anyị tinye ya ọnụ. Ịma na mgbe gboo ibe dị mma, aṅasị enwere ọdụ na aṅasị dịkwa egwu, mana ọ dịrọ ọzọ ka o si wee dị kịta aja abụ ma wickedness, ma ntaji anya, ma ajọ ibe niile si n'ụwa a bịazi gbakọta ọnụ kịta na ndụ anyị na-ebi, na ndụ ọgbara ọgbụ a. Oke ọchụchọ iwe niile a, ma ndị iwe na-ewe, ma ndị adụrọ oke with life ba ewere ebunye onye ọzọ. So ụmụ ibe niile a ibe na-eme, particularly na ala Igbo be anyị, ịghọtago, ndị na-achị achị anara etinye anya. Wee na-asị na ije aṅasị anyị na-eje, onye ọbụla na-eje ije aṅasị ya weneta aka, maka na aṅasị dị egwu. Onye ka eji wee kpọọ onye aṅasị. And ndị Igbo kwuru okwu sị na chọwa ewu ojii na-eyiwe bifo chi ejiri, na chi jiri ọ ghara adịzighị izi inwetie ibe. Nya bụ okwu mini ya bụrụ ya na aṅasị dị egwu. Nwere ibe ọzọ data inu na okwu na-akọwa na aṅasị dị egwu. Ibe niile na-eme na icheki ebe na-eme anyị tata, ma ndị ntọ, ma ndị ori, ma ndị ama, vancha niile 90-95% of ibe na-eme na East be anyị bụ na aṅasị ka o ji were eme. Ma ndị unknown gọọmenti, ma ọsị ya na ọsịrị ya, ma ebe agbara ụlọ ọkụ, ma ebe destroyiri ibe. Ịghọtago, wee na-asị na ebe ndị na-achị anyị, ebe ndị enu, ndị ana suppose iteki ibe na adrozi ibe na ka anyị ji nwaanyị na-azụ onwe anyị. Ịghọtago, ndị vigilante anyị na-anwa, mana anyị nwe inyelebe aka bụ ịkwụsị ije aṅasị, maka na banwa na onwebe bụ mmadụ. Onwe mgbe ba ga-eme mistake, agbakagbughị onye asọpozụrụ ịgba egbe ekwube nke anwụ. And ibe o ji wee ka njọ bụ na aṅasị onwe ibe mene ebefo ịkpọ ndị uwe ojii ma ndị enyemaka ọdụleti. Ọnya ka nji wee si bikonu ka anyị were ya nwayọ. Onye na-ejebe ije abalị ya ka kwụsịnatakana, maka na o nwere ezigbo iwe dị n'abalị, except ma ị na-alụ ọlụ abalị. Ịbụrụ ndị na-alụ ya sef adrọ hapi na ọma nwa jaya ego a na-etinyelebe ka ba ji were alụ ya. Bikonu, ọnya ka nji wee bịa. Onye nụ ibe anyị akọtụrụ nwanne ya ka o sevuo lives. Ịghọtago, na nke anyị ibe anyị bịalụ na chanel a bụ ndozi na ọ bụrụ ngasa. Ọka ụkwụ nwanne unu nwoke Kenechukwu, onye agwalụkwe agwakwu ya ọzọ. Biko tụsaa na ozi ya ma unu tinyere anyị aka n'ibe a na-eme ka o wee kwa anyị na-eme. Inugonu, ngwa ka anyị nwee na next video.